Igbo ndị ọma, ndewonu. Kedu otu unu mere? Anyị abịakwala ọzọ na ama mmụgharị anyị, mana ụbọchị taa anyị ga-apụtatụ n'ihe ndị anyị na-amụgharị onye nkụzi na-akụzi n'ụlọ akwụkwọ maọbụ ihe ndị anyị ga-ahụ na Septemba. Ka anyị kwute okwu gbasara ejiji ndị Igbo. Ejiji nke izizi anyị ga-eleba anya bụ gịnị? Okpu agụ. Ọ ya bụ nke ị na-ahụ ugbu a. Okpu agụ. Kedu ebe anyị na-ahụ okpu agụ? Ebe anyị na-ahụta okpu agụ bụ n'ala Igbo. Kedu mpaghara ala Igbo anyị na-ahụta okpu agụ? Mpaghara ala Igbo anyị na-ahụta okpu agụ bụ n'Abia steeti. Kedụkwanụ mpaghara Abia steeti ebe anyị na-akacha ahụ okpu agụ? Mpaghara Abia steeti anyị na-akacha ahụ okpu agụ bụ na ebe anyị na-akpọ Old Bende, Bende local government, Ohafia local government na Arochukwu local government. Abịazie na Old Bende ahụ, kedu ndị kpọmkwem okpu agụ si n'ebe ha na nke ha bido? Ọ bụ ndị Ohafia. Ihe anyị ji na-eme ihe ndị a bụ ka ị mata, maka na anyị chọpụtara na ọtụtụ ụmụ anyị ikpu okpu agụ na-amasị ha, mana ụfọdụ amaghị otu esi edosa ọdụ ya ahụ. Anyị wee sị ka anyị kọtụkwa n'akụkọ gbasara ya, dịka nwata akwụkwọ, dịka nna anyị, dịka obere maazị. Mgbe ị ga na-ekpu ya, ka ị mara ihe iji edosa ọdụ ya ebe ahụ ọdụ. Ka anyị na-agakwa. Okpu agụ bidoro n'Ọhafịa. Dịka anyị ma na ndị Ọhafịa bụ ndị agha, eji agha mara ha na mgbe ochie. Nwoke ọbụla gara agha lọta merie n'ala Ọhafịa, ihe a na-atụ anya wụ na dịka ọ na-alọta, ọ ga-ebu gị n'isi mmadụ. Mana ozikwa ugbu ahụ ya bụrụ isi mmadụ ahụ bịa, ya para ya ga-adọsa na agbala ikoro. Enwe ebe a na-akpọ agbala ikoro. Anyị ma ihe bụ ikoro. Ụlọ ebe ahụ a na-edosa ya n'Ọhafịa na-akpọ ya gịnị? Agbala ikoro. Ya ga-adọsa ya ebe ahụ. Ndị ichie nọ n'obodo, iji nabata ya dịka onye kpara ike, enye ya okpu agụ, bunye ya okpu agụ n'isi ya ekpuru. Ya mere okpu agụ bụ okpu ndị dike. Ndị bekee na-akpọ ya, a na-akpọ ya na bekee a na-akpọ ya leopard cap. Ụfọdụ na-akpọkwanụ ya warriors cap. Ya ekpuruzie, mgbe ahụ o sonyela na ndị dike. Ugbu a ihe anyị ji na-eme ihe onyonyo ata bụ gịnị? Ka anyị kwutu otu esi edosa okpu agụ. Ugbu a na-elekwa anya, okpu agụ a na-akpa ya akpa. Agbanyeghị ụfọdụ na-agbabazi n'ahịa zụrụ nke dị ha mma. O nwere nke bụ ezigbo okpu agụ, dịka nke anyị na-egosi n'onyonyo a ugbu a. Ọ nke a bụ kpọmkwem chimchim ya. Ihe ọzọ bụ na nwaanyị anaghị ekpu okpu agụ, mere na foto anyị ga na-ewebata ebe a, ị ga-ahụ na o nwee obere maazị nwa mkpu okpu agụ ahụ, maka achọọ m ka mụ na ndị Igbo bịa sụwa asụsụ. Masị ka obere maazị kputere anyị ya. Ugbu a ọ bụrụ na ị pụtara ka ịhụ onye kpu okpu agụ, ya were ọdụ okpu agụ ahụ dosa n'azụ dịka nke anyị na-ahụ ugbu a. Mata na nke mbụ, o nwere ike ahụ na ha na-aga agha. Dịka ịhụ ndị iri agha Ọhafịa, gị hụ ha kpuru ya, ọdụ ya ahụ na-anọ n'azụ, igosi na ihe ha na-aga wụ ihe ike, ihe ha na-aga na-atọ ha ọchị. Ọ bụrụ na onye na-aga agha ma ọ bụ onye mmadụ nwụnahụrụ, onye na-aga akwamozu, ya kpuru okpu agụ. Ebe ọbụla ị hụrụ a na-akwa ozu, gị hụ ndị kpu okpu agụ, ị ga-ahụ na a ga-ekpu ya n'azụ. Onye ọbụla ịhụ bịara akwamozu were okpu agụ, were ọdụ ya dosa n'aka nri maọbụ n'aka ekpe, maọbụ dosa ya n'ihu. Ọ maka ndị a ka anyị ji eme ihe onyonyo a. Nke ọzọ bụ na ọ bụrụ na onye mmadụ kpuchara okpu agụ, ya dosa ya n'akụkụ aka nri maọbụ n'akụkụ n'aka ekpe, dịka anyị na-ahụ n'onyonyo a. Nke a gosiri na onye ahụ na-aga mgbaru ọṅụ, mmemme obi ụtọ, dịka agbamakwụkwọ, dịka echichi dị iche iche a na-echi. Ọ bụ gịnị? Mgbaru ọṅụ. Ọ ihe mere o ji dị otu a. Kwa ị hụrụ otu obere maazị si kpoo nke ya, ọ ga-aga mgbaru ọṅụ ugbu a.
ọ bụrụkwanụ na anyị hụrụ onye kpuchara okpu agụ, ya were ọdụ ya ahụ dosa n'ihu. Nke obere maazị emechiela ya anya dosa n'ihu otu obere maazị si dosa ka ya. Gị ma na ọ na-agakwa gịnị mgbaru ọṅụ, ihe ọ na-agawu ihe obi ụtọ, ihe ọ na-agawu ihe dị mma. Ọ pụtara na ọ na-aga n'ihu n'ihu n'ihu, nlaghachi azụ adịghị ya. Otu a ka esi edosa ọdụ okpu agụ. Chetakwa, nwaanyị anaghị ekpu okpu agụ. Naanị ụmụ nwaanyị anyị na-ahụ na-ekpu okpu agụ na Old Bend bụ ụmụ nwaanyị rugoro afọ site n'afọ 90 years gawazie. Ọha bụ ndị nwere ike ịhụ na ha kpu gịnị okpu agụ. Igbo bụ Igbo, eji m aka na o nwela ihe ejidere n'aka taa gbasara otu ejiji a, maka na ọtụtụ ụmụ anyị ọ na-amasịzi ha iyi okpu agụ. Onye mere anyị ji si ka anyị kwute ihe gbasara ya, dịka nwa gị na-eyi esi n'ụlọ apụta, ka ọ marakwa mmemme ọ na-aga na otu ọ ga-esi dosa ọdụ ya. Ndewonu, otu a ka ọha anyị na-anọ. Na ụbọchị ọzọ anyị ga-ewepụtakwa ejiji ọzọ ka anyị kọwatụrụ anyị. Ndewo, dị na-esonyere anyị, dị na-ekesa ozi anyị, dị na-abịanye aka n'ebe ịhụnanya, dị na-abịanyekwa aka kwuo okwu ebe ị kwesịrị ikwu okwu, ka o wee na-aga aga, ka ụmụ akwụkwọ anyị nwee ike sonyere anyị makwa na ụfọdụ omenala anyị, maka na omenala Igbo ga-adị, Igbo agaghị anwụ. Aka m bụkwa Odoziakụ Amaọgụ, onye nkụzi a na-amụgharị asụsụ Igbo, na-emekwanụ ka ụmụaka anyị na-aghọta ya ọfụma. Ndewonu, ya gazie.